Ndewo ụmụnne anyị nọ na mba niile, ụmụ Igbo. Kedu ka unu mere? Akwa unu dịkwa mma? N'oge awa anyị chọrọ inwe ihe mmụta nke isiokwu ya bụ mkpụrụ edemede, nke pụtara na bekee alfabet. Agba-iche dị Igbo bụ ihe m chọrọ ịgwa unu maka ya. Ihe mmụta bụ ihe mbụ na-ebu ụzọ abịa n'asụsụ Igbo, na nkụzi asụsụ Igbo. N'ihi na tupu mmadụ na-amụta ịgụ maọbụ ide asụsụ Igbo, ọ ga-ebu ụzọ mara otu esi agụpụta mkpụrụ edemede a. Mkpụrụ edemede ABCD. Enwere asụsụ niile nwere edemede ha, mana nke anyị na-ekwu okwu ya bụ nke Igbo. Nke Igbo ka anyị na-ekwu maka ya. Uru mkpụrụ edemede ndị a bara bụ na, nke mbụ bụ na ọ ga-enyere gị aka n'ịgụpụta ya na ide asụsụ Igbo. Eziokwu na-abịa n'asụsụ bekee, enwere nke a na-akpọ ihe mmụta ha na-eji akpọpụta, na-enyere ha enye aka n'asụsụ bekee ịkpọpụta ihe. Enwere nke ihe eji mara ya wụ phonetics. Oge mbụ ihe a na-akpọ ya wụ oral English. Ụmụ nọọsụ na-etopụta na-akpọ ya phonics. Mana nke Igbo a, iji si ike mata mkpụrụ edemede a, mata ihe ndị ọzọ, ụda olu na ihe ndị ọzọ, unu ga-ahụ na ọ ga-enye unu aka. Ndị bekee na-asị ọ ga-enye gị foundation. Ọ ga-enyere gị aka kwado gị ọfụma. Ọ dị mma, dịka anyị na-ekwu na mkpụrụ edemede a ga-enyere anyị aka ịgụpụta, inwe ike ịma otu esi agụpụta na-agụ asụsụ Igbo. Ọ na-enyekwa aka akụzi nwata ọbụla maọbụ onye ọbụla nwere mmasị ịmụta asụsụ Igbo, enwe ike gụpụta mkpụrụ okwu na-ada na olu ndị ọzọ maọbụ na asụsụ mba ndị ọzọ. Kọwaa ọmụmaatụ. Abịa na Yoruba, o nwere aha ha na-akpọ Adebayo. Abịa na Calabar, Edet. Ịhụla ya na Vegas. Ka anyị gaa n'ihu, anyị mụcha ihe mmụta ga-esota ya ga-abụ ịmata ụda ume na mgbochi ume ndị nọ n'asụsụ Igbo. Ọ ga-adị mma ma ịsị ama m asụ, ịma agụ maọbụ eme ede, ọhụ mere gị. Ka anyị gaa n'ihu mara mkpụrụ edemede a, ma burukwanye ya n'obi, mara ya buru ya n'isi. Chetakwanụ ka unu pịa like button, pịa subscribe button na my YouTube channel. Deekwanụ ihe unu chere, ebumnobi unu na comment section, ka onye ike na-etinye anyị aka, ka anyị na-etinyekwa gị aka na-aga n'ihu n'asụsụ Igbo. Ka anyị gaa n'ihu n'ịmara mkpụrụ edemede ndị a.